Again, I'm to Umokorobia. Most of you chọrọ ibute ike. Most of you chọrọ ọcha bute. Most of you chọrọ ihest in the process of making wealth. But I want to advise you, there's always a price tag. Ije gbuo plantain achara, imani yeme mmachu with cabad or other things. Go where you say so. It will have the effect in your life. Ije gbuo to any fruit at all, machuo ye or chani ike, it will have that effect on your life. There's a process in the boss at ego. Through Igbo boy, onwe nto na nimbe ego gi oto ato mana kwe from ko an neje mo epe akwukwo mo ko fara so that for the proud na abo Yahoo guy gine bo Yahoo. The process or the need. What I'm saying now, bro, only not the need or the transparent, because you will pay for it. Let me tell you this. Oh, can you get the initial money? It's the first money. Say they dash you 5 million naira, you will go more to make a prices. They want to impress you, draw you closer. Once they grab you, draw you closer to them, I want to get any name. By then, you have to go to iri ego e patara na tabago go to. Mo bera si weta okoko. No mo refe na. Ni weta okoko. Mo bi weta ewu. Once additional edigo attracted, they attacked. The man na esi bala mmadu. Mo bere olu nke nne mo nke nna gi. Nwa m ka ngo gi nke be eziokwu. If there's price for those things. Onye gburu nne mo egbu nne ya. Ama na kpora n'isi awo. Ko onye ga-edi that money. Iji ụmụnne gị mee, onye ga-eli ya. Don't be too much in a haste to make money, especially evil money. O nwere ike obere onye gwara gị na ọmụrụ agwara gị money kwero. You know from far, they will lure you. Ka iso bute ike, ka iso buru ife a na-eme. For I say that na mgbe obia na-eme ya. The difference between you and onye obia bụrụ na kpụrụ ọlara ụra. Ịkpata ego here. Ego or anything you call here on other genuine. That's why you see them getting high on substance. That's why you see them going to clubs. That's why you see them spending money like idiots. Come on, you want a peace. There will be no peace. And once you open door for that thing, you are finished. In your Christmas, most of you would like to do anything possible to make money, to belong. Nobody send you. Highest the money can last about 5 years. You buy into other sacrifices to maintain it. Does it worth it? Come on, Igbo, you must pay. Everything up in with price tag. Ime mma, ime njọ, imete njọ. Ụzọ ọbụla ego ọbụla akpara n'ụzọ akwụrụ ọtọ. There is no way you eri n'ụzọ kwụ ọtọ. I to go far. And most of you that beg you with wine, you were thrown wine, or queer. But say, oh, go, I go. One, he just only Diego because now he hate or Negi. Most of them, Egan and Negi, Bego, Alose, and you get one, your life where you were queer. Let me tell you something. Oh, mother, can't it? Onion has a cocoa. Na-enye enye dị iche iche ọ na-ebu na-amapụkọpụkọ ọ pụta ụka ha na-achọ gịrịgịrịgịrị na onye like ya ọ like lọ gị ife iji azụ ọkọ bụ olu Easter ma December ka ele ya ọkwa ka igbo ya erie o bu ibe gbo ya erie. So that man that is spending too much on you, ihe ọ bụla ị chọrọ onye gị, ihe ọ bụla kpọrọ afọ ego onye gị, ịchọ iPhone 20 safe gote enye gị, ịsa na ego 1 million onye gị, ife ọ na-eme gị bụ ka ịlọvụọ ya. So as ka ị bụrụ an acceptable sacrifice. Ekwena ka anaghị owo unu with ife nwere isi. In na social media, yes, thank God na most of you na social media na afọ ihe na-eme nụ. Nwa obele nwaanyị ejebe enyi nwoke ọzọ asị na ọpụbaga ala. Ma na afro ise ma na afro pass ya ma na-egbu gị. Because of gịnị ọ na-achọ ife ụtọ ụwa. Bible says, what does it profit a man to gain the whole world and lose his own soul?
I'm not talking about Bible principle now. I'm talking of if you know what I did that. Actually, na church. Ụfọdụ mụrụ na mmadụ na-eme Yahoo. Ese na ego Yahoo omete. Ebe ka the money si. Ida na egburu mmadụ wayo, ma na bank account mmadụ. Or no ritualism or ritualistic money. It may accept and then you get more the next sacrifice. You actually hear in your life, no at your end, the worse than your beginning. If any now you know beacon this Christmas I have of money. Kubaka goto. Ekwena ka edu fie gi. Ekwena ka ewere for asa agisi. Ekwena ka edu gi n'ụzọ ịchọrọ ka ị gaa. Ekwena ka aghasa ihe ọbụla ị na-eme. Ayo ka nna ayo wee na-asọ na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Ilube isi chọọ ọrụ aka. Ọ bụrụ ike mụ ka esi eke isi, bụrụ ihe ọbụla a na-eme ebe ihe si apụta. God said, I will bless the work of thy hand. I don't know if you name I forget a miracle. Miracle doesn't happen unless there's something you are doing. He will bless the work of your hand. Give him okay. Turn again, Anna. The people again, Anna. Lord, we are going. Equina Kala for you. Quickly, who name all Wagon then nine have water or walk. Take it from Robin Goro. When I finish put that person, only have mad name. Equina Cobra and Kevin. Because I can't modernize one. But I need to didn't have to a mobile phone. A more doesn't so I name during their own way. Equina Omer faith, Mum have faith. Equina Mum have faith. Beacon, Economon. Like I said, God dry in the month. A Christmas I dry my car. I found a dry again. Remember dry month. I found Chidi, Chidera, a pet Igbo. I want to say, God dry in the month. Jesus.